Biko, Igbo mụrụ nze mụọ ọzọ, ọ dịghị onye Igbo la anaghị eme omenala Igbo. Ebe nsogbu dị bụ la okpukperechi. Ọ dị ndị Igbo na-eche na na ọ ka mma ịgọ agbara dị n'obodo ọzọ were ya fee Chineke karịa ịgọ agbara dị n'ala Igbo were ya fee Chineke, maka nke bụ eziokwu bụ na ọ dịghị otu mmadụ ụwa a ga-esi fee Chineke ma ọ bụghị site n'ịgọ mmụọ. Biko, isiokwu m n'ụbọchị nke taa bụ ego agwụ anaghị agwụ agwụ. Okwu a dị omimi, ị ga-eji ntị onye Igbo na obi onye Igbo. Anyị ga-atọ ya atọ ka ngwugwu ụgba. Ngwugwu a ga-eta ata anaghị avọ ya aka. Ego agwụ anaghị agwụ agwụ. Taa bụ Eke, anya be nna m, Eke Ọha. Ọ bụ ọha nwe eze, mana ọ bụ Eke nwe ọha. Eke Ọha kwa n'ime ama echi ndị ichie ọnụbịa na cha bọrọ ọba agụpụ ụzọ agụpụ ọnụ. A sị m na a ga-atọ ya atọ ka ngwugwu ụgba. Ego agwụ anaghị agwụ agwụ. Otu ihe ọma ga-emere gị dịka onye Igbo bụ na ọ site na agwụ mara gị n'aka ka i si na-akpata ego. Ihe m na-asụ Igbo, ị ga-eji ntị onye Igbo na obi onye Igbo. Ebe m si wee abịa, ọ na-eme mmanwụ ka nka ya lawara abịa. Onye nna ya dị ndụ anaghị agba egwu abịa. Biko, anyị ga-ịgọ ọfọ ụtụtụ. Ego agwụ anaghị agwụ agwụ. Asị m na otu ihe ọma ga-emere gị dịka onye Igbo bụ na ọ site n'ihe ahụ ị bịara ụwa ime ka ego gị si na-abịa. Nwanne, ego gị agaghị agwụ agwụ. Eji m ọjị n'aka. Ndị nna anyị si na ọ bụ ọjị ka eji akpọtu Chukwu. Asị m Chukwu ya, Chukwu ya, Chukwu ya, Chukwu ya, Chukwu ya, eke kere ụwa, Ọbasi dị elu, chi nke ndị nna anyị, asị gị bịa tara anyị ọjị. Ala nna m, bịa taa ọjị. Ịbam iji bịa tara m ọjị. Ọkwa Chukwu bịa taa ọjị. Ugwu ebo bịa taa ọjị. Eke Ọha bịa taa ọjị. Kama na Chukwu bịa taa ọjị. Ekwensu itu bịa taa ọjị. Ụbakịrịbị itu bịa taa ọjị. Ihu anyanwụ itu bịa taa ọjị. Nkwa ikwu bịa taa ọjị. Nwaanyị afọ bịa taa ọjị. Mmiri redere ala ihe ntụchi igwu o mere okpuru icheku iyi gbanwe iyi ihewe nwaanyị ife nkiri ife ọgụ ototo nwaanyị asị n'ụbịa onye akpọrọ ya akpa ibe ya onye akpala oke mba atala otu ka ịtala ibe amacha m afa amadị ka ọfa afa mmụọ. Asị m na biko na ife ekwe na-eme omenala bụ na nga ọbụla nne ewu gafere ọrịa afa nwa ya afa. Asị ihe ọma anyị ya ka nka anyị, asị nrọ ọma anyị ya pụta ihe, nke ọjọọ ya soro nrọla. Na onye si ndụ anyị na-eke ndị ya na-eke, onye si ndụ anyị na orie ndị ha na orie, onye si ndụ anyị na afọ ndị ha na afọ, onye si ndụ anyị na nkwọ ndị ha na nkwọ. N'okpu enyi na-eche eche bụ na nwa anọghị ya na nwa dụrụ n'okpu enyi ọ naghị eche eche. Asị unu biko, ndị ichie, ndị mbụ na ndị egede, ndị ọkpụ, ndị imi ọkpọ, nna m nwoke ji bịa tara m ọjị. Chi m bịa tara m ọjị. Ndị ojiagbọ bịa taa ọjị. Ndị eze mkpe bịa taa ọjị. Ndị ugbo nna bịa taa ọjị. Ndị riri ji wee dọcha obu dọcha ụlọ wee de nkem de nkem ọdọ wee dokotiwe. Ndị ugwu ejewe, ndị ojiọgụ wee, ndị uwe ezeoke wee, onye akpọrọ ya akpa ibe nna anyị ukwu atụwo n'ọbịa ndị elu ụwa wee, onye akpala oke, onye agụla iwu, onye asịrị ya akpọfụghị ya, onye akpọrọ ya akpa ibe. Ala nna m epụtara ụwa fụ n'ọbụ mma mma n'ala ekpe ọ na-emekwu na ekpe mma mma ya ama mma. Asị m na ọ dị mara Igbo la mma na aha ndị ichie na ọdịnala. Ise, ntị onye Igbo na obi onye Igbo. Lee, ego agwụ anaghị agwụ agwụ, anaghị akpagide ọjị ụka. Ndị ichie, anyị ji ọjị, anyị ji nzu, anyị ji edo, anyị ji mmanya. Ọ maala mma na ndị nna anyị wochi na ife na-eme nwata gawa njem ya evuru mmanya na ọ bụ ka ifu nwa mara ya mma. Isi n'obi onye akpala oke, onye asị akpọfụ, onye akpọrọ ya akpa ibe ya. Na ndị nna anyị wesi na onye nyere ndị ichie ọjị ma onye nwe mmanya na ọ bụ ife ọkpọrọ onye rewa. Isi n'obi mkpere abụọ ala, ọ bụ ife nwe ewu ji aṅụ nne ya nrụ. Dede were ọjị. Ọtụtụ ọma o. Ego agwụ a na-agwụ agwụ. Asị m onye Igbo, biko gbaa mbọ gaa n'afa gaa jụọ ese. Nke mbụ, onye bụ chi m? Ịmata chi gị, mata ihe chi gị na-asọ. Jisike gbaa afa mata ihe ị bịara ụwa ime. Ọ bụrụ na nna gị dị ndụ, jụọ ya, mpa, ole dị gị ihe m bịara ụwa ime? O nwere ọtụtụ ajụjụ gị nwa bụ nwokorobịa kwesịrị ị na-ajụ nna gị, amamihe ndị nna gị ha kwesịrị inye gị dịka nwa, mana ha ha hapụrụ anyị kọwa akụkọ ndị ọcha. A sị m onye Igbo, otu ihe ọma ga-emere gị dịka nwa afọ Igbo bụ na ọ site n'ihe ahụ ị bịara ụwa ime ka ego gị si na-abịa. A sị m dịka onye Igbo ị bụ, gbaa mbọ mata ihe ị bịara ụwa ime, bido ihe ahụ ị bịara ụwa ime, maka na ọ dịghị onye bịara ụwa na-emeghị ihe okwupụta ụwa. Ụwa na-adịrị mfe. Abụ m Mkpachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye olu okoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. Ekelere m ọha nwa eze, ekelere m Igbo bụ Igbo, ekelere m ndị chiri chi n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma akwụkwọ ojiọfọ shi ihe onye chiri ya zere. Ọ ga-adịrị Igbo la mma. Igbo mma mma nụ o.